ụmụnne m, nke a bụkwa part 2 of my journey to the Tenam Mountain. Ma ọ bụ na ị na-eforo m ebe a epost bụ na m part 1 ya, ịghọtago. I must tell you the truth. Ụjọ tụkwa m na this cable car, mma gwa gị nke bụ eziokwu. Agakatakwala ife a. Na-asị Chineke mekwere m ebere. Onye gwakwara m bịa banye onye gwakwa m bịa tinye isi na cable car